Ndị ọrụ ugbo dị narị atọ si ọgbọnta nkwado etiti Aguata Federal Constituency enwetago akọrọngwa eji akọ ugbo gụnyere wheelbarrow, mma nakwa ọgụ site n'aka onye na-anọchite anya ndị ọgbọnta nkwado Aguata n'alaka nọchite etiti bụ Injinia Okafor na njikọ aka Federal Cooperative College Oje River nakwa Nelo and Loan Limited bụ nke mere na Central School Ugbo kansụl ime obodo Aguata. Onye ọrụ anyị bụ Gabe Alokwe nọ n'ebe ahụ maka ọrụ anyị akụkọ ka o si gaa. Enyefe ya bụ akụrụngwa ọrụ ugbo n'aka ndị ọ na-anọchite anya ha n'ụlọ omebe iwu ahụ. Injinia Okafor kwuru na nke a mere ya ugboro ịtọ ọ na-eme ihe dị otu ahụ nye ndị mpaghara ahụ iji wee hụ na nyi dị nyafụnyafụ, ebe ọ kpọkuzi ndị Anambra ka ha bụ ndị ga-abanye n'ịlụ ọrụ ugbo ma kpọkwukwazịa ndị litere ya bụ elele ka ha bụ ndị ga-eji ya bụ akụrụngwa ọrụ ugbo onye ha wee mee ihe a tụrụ anya n'aka ha. Onye ji ọkwa chairman nke All Progressives Grand Alliance na mpaghara Aguata Local Government Area bụ Maazị Vitalis Okolaakọ toro nnọọ Honorable Okafor maka ya bụ ọrụ obiọma ọ lụrụ na mpaghara ahụ ma kwue na nke a dabara adaba n'ihe ya bụ otu aka na-eme na Anambra steeti, ebe ọ kpọkuzi ndị Anambra ka a gaa n'ihu n'ịkwado ya bụ otu. Chika Alagba nke si Achịna ya na ogbo ya Maazị Michael Okafor nke si Ezinifite kenere nnọọ Honorable Okafor maka ya bụ ngwongwo ọrụ ugbo onye ha ma kpee ekpere ka Chineke nna gaa n'iru n'igozi ya.